daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m onye ukwu, kene onye nta, kene nwoke, kene nwanyị. Esi nke onye chinye azụ elu mmiri atana, mazụ anwụ na ndụ mmiri ndụ azụ. Asị nke ọma ala anyị niile mma n'ụbọchị nke tata. Abịago m ka m welu 10 minutes adreesị Davi umahi. Adreesị Davi umahi of Ebonyi State. Over the evil plan. O nwere ebe ndị Igbo nọ, because ọ ma ihe ọ na-eme, ọ ma alụ ọ na-akpa, ọ ma nkata ọ na-akpa. Ọ ma egwu ọ na-agba. Ọ ma ego ọ na-akpa. That's why m ji egwu nna abịago m ka m zitelu na ozi ka unu ghara isi unu na-amalọ na nwere uchu na-adịghọ nkata ọ na-akpa. Dịka ka m gwakwala unu, na-eme broadcast ilutekwa deyeri blọkụ gị. Enwelekwa m friend na this movement for Biafra restoration. Enwelo m any friend at all. So ị na-echekwa na mụ na gị bụ friend, i wee na-ezuzu malụ that you risky blocking. Amaghọ m bụ my friend or not. Amalọ m bụ my friend or not. Now Davi umahi, ka address Davi umahi. Raphael Chiamaka Jare, greetings from here. Odogwu nwoke, men that matters. I greet you. Now, Davi umahi of Ebonyi State. Na awọli ndị befa with ndị Igbo niile nọ na-apụta for presidency. Ma within the Davi umahi's inner heart and every plan Davi umahi na-eme, Davi umahi enwelo any plan to contest for Igbo presidency. Davi umahi mana ọ dịlọ qualify ịpụta for Igbo presidency. Davi umahi wee kpa nkata iji wee bupụta some idiots ka ha bịa na pretend as an IPOB wee na ya sa IPOB. The same Davi umahi biye pụta declare for presidency. The same Davi umahi biye pụta declare for senator. Now the question ga-ajụ gị na bụ, can Davi umahi contest for presidency at the same time contest for senate? Okechukwu Jesse, greetings. Ifulia? Now, ke the evil plan against ndị Igbo. Davi umahi mana ọ naghị aga for presidency. Davi umahi mana there is no way APC ndị ebe na kata ha rapụ Tinubu, rapụ Simbajo, rapụ Yahaya Bello, rapụ Kemafia, all those Northerners morons when ye presidency. Davi umahi wee weluzie ka o wee awe yali ka e wee yali ime prompt ka e wee yali ịnapịa maka na ọma na onyugo nso n'ụlọ ụka ka o wee satisfy ya ndị ugwu wee na-egbuchichi ndị Igbo wee na-agwa anyị that not Igbo presidency. The question na Davi umahi na ka iji azọ for Igbo presidency at the same time na declare for senate. Okpuru Christian, shalom nwa Chineke. Ka ị ga-eji wee mie ọ dịlọ possible. Davi umahi bụ ihe ọ nọlụ bụ ime sure na ndị Igbo remain slave forever.
ọpụta ọ na-agụ na Igbo presidency jugodu na Davi Umahi kedu onye Igbo mpụta now for Igbo presidency ọ dị ka ga-enye tiketi because ine the two party anya afọ m nne ya nwodo ka ọ na-ebe akwa na PDP ekweghị ezonu their ticket to the east wee jụọ ya ka the PDP ga-eji zonu their ticket to the east ebe na-enwelo human being ebe na man na nọrọ there's no man in the east that can stand. Enweghị any Igbo politician from the east in PDP that can be bold enough to make a man statement. Mbu statement nwoke ga-emenwu. Ị bịa na APC enwelo man onye Igbo ndị man enough to make a bold statement like man in APC. Now how do you expect them to zone a presidency to you? When you come to the south, at least mana Nwike esochelo n'ife na-eme mana Nwike bugodu man enough to compare to the eastern people. Ọ bụ na ndị Igbo nwe nwoke dịka Nwike n'ala Igbo because Nwike na onwe ihe nji asị gị ọ bụrụ na ndị Igbo nwe onye dịka Nwike maka na Nwike ji ọnụ ya sị that I am not Igbo man. So anọrọ m agụnye Nwike as an Igbo man. Mana ị na-enwe Nwike anya ka o ji wee kwụrụ efu na Nwike kwụ ka nwoke on the mind that na ọ ka na-agbakwa partial slave mana ọ kwụgodo ka at least 30% onye nwoke ji akwụ. Jụọnụ Davi Umahi kedu any day Davi Umahi mego statement so maka na enyere ego ka Davi Umahi wee welu ndị Ebonyi wee wunye elu Tinubu na ndị ugwu ka o ji wee pụta na deceive ndị be anyị for Igbo presidency that is dead on arrival. Davi Umahi mepere ọnụ o ji eri ede wee sị na ya ga-ekreti parallel government na IPOB create division which o meche succeed by using Gumi of Idu and Mazi Nelly and Uwa Sofa use these three people to be creating the division because Oneganya for our people they so much gullible. Now once you mention Biafra, they will not study whatever you are doing, whether you are in track or not. Davi Umahi enwere any plan for ndị Igbo. Everything Davi Umahi na work is to make sure that na any person nga pụta n'ala Igbo na Davi Umahi cripple the person. Even self if Rochas wee TC ka ọzọ president under APC, Davi Umahi ga-make sure na ọda ga-maka ihe nnede gị. Davi Umahi adịla ready ka any person from east nnabụlọ nyanwa pụta for Igbo presidency and oneganya ọma the game oneganya fụ na enwela anyway APC ga-eji wee tinye Igbo man ticket enwela anyway PDP ga-eji wee nye Igbo man ticket. Davi Umahi as a cunning man as he is like Gumi of Idu because everything achọmkwu namu unu more something ga more the mode of operation of Davi Umahi then iwe betie na the mode of operation of Gumi of Idu. Iron Ade life I will call you better later. Now you see it the same way Davi Umahi jeme operate ka Gumi of Idu jeme operate onwelo things dị different because the same way Hanabo jeme operate ọ ga-adịghị very hard to decode what they are doing. Are they for the people or are they against the people? Davi Umahi is 101% against the people of Ebonyi State and against ndị Igbo in general, but pretending that he loves ndị Igbo. And he is dealing with us mercilessly. Davi Umahi eneganya na APC ticket is going for Tinubu, nobody else. PDP ticket is going to Atiku, nobody else. He now quickly to go for Senate to pass the message that the Igbo presidency is dead. And the question Chole Jundi Igbo Nambo, after the 2023 election, when an Igbo people will fail, when the Igbo people will fail to produce the president which they are clamoring for, what will be the fate of Ndi Igbo?
What will be the fate of Ndi Igbo? They will not answer you. They will not. That is the mission of Davi Umahi, is to cripple the Igbos, to make Igbos remain irrelevant and slave to every slave masters in the north, not even direct slavery. But Davi Umahi wants the Igbos to be a slave under another slave. Now, and well, any statement Davi Umahi make go be very strong to show that he loves the Igbos, that he wants the Igbo presidency. What game have he done? Any person, this evening I will address Charles Soludo, this evening broadcast. I will pass message to Charles Soludo because across go red line. One bingo cited. Frank Nweke is original bingo. Very animalistic bingo. Bingo na apụ. Now, Davi Umahi mission is ọpụta na agwa gị Igbo presidency ọ na-alụka ndị Igbo, ọ na-efinish ndị Igbo, na-akọsụ na-erek havoc ebe ndị Igbo nọ, because onwere any person bụ onye Igbo tata na-agba politics na that is mma ebe ọkwụ. Onwere any of them wey making bold statement. Don't blame APC and PDP for not zoning their tickets to the east. The question is, who is in the east? Do we have any reasonable politician in the east? And who are the politicians representing us in the east? What is their stand? Kebe has stand in the when it comes to the zoo politics. Let me tell you, Ndugu may understand everything Ndi Igbo na-eme, and they studied Ndi Igbo, know that Ndi Igbo are the envy and the jealousy in Igbo people cannot allow them to see road. That is why Ndugu Juenachanya Nwelo onye Igbo now standing for his own people. Davi Umahi have never stand for his own people. Okezi Ikpeazu never stand for his own people. Peter Obi, the one you people think you love, that he is capable and he qualified for Igbo president, have never one day stood for the people of Anambra. Tell me, mention any person. Is he Ifeanyi Ugwuanyi, which Fulani herdsmen chase out from Enugu State, where he is the executive governor? The Fulani knows that the only way you can kill a group of people is to turn the leader against the people that they are leading. And the people they are leading will turn their back on them. They will develop hatred. That is why when you come to Alibo today, you will see that Igbo have developed hatred to their leaders because of the evil things their leaders are doing. Look at Hope Uzodimma trying to please a northern idiot by slaughtering the Imolites. Now, the same way they are pushing Soludo to start slaughtering Anambarians in the land of Anambra, the same way Davi Umahi is slaughtering the people of Ebonyans in order to please the Northerners. The question I want to ask them is this: have you seen any Northern governor inviting military to be burning houses because there is bandit in the north? Have you seen any governor inviting police, JTF, joint task force to any Northern group, any Northern state to be bombing the houses? Ask yourself, the Tucan jet, fighter jet, Nigeria bought from Brazil and America, why are they not using it since they banned them not to use it against IPOB? Have you seen any governor or any House of Rep tell the Northern people, tell the Nigerian soldiers to use it against the bandit? When you watch, go carry out this research. I not say Gumi will be fast enough to carry the research I'm about to say now. Go and carry out the research.
The bombing of innocent people in the north started the moment the Zul soldiers start recruiting repentant Boko Haram in the military. That is the day you start hearing that the military mistakenly bomb farmers, fishermen, bomb civilians, marriage people. Go and check the date and you will see it. Go and check it. That is when it all started. Now, Davi Umahi, the betrayer of his own people, his game is to make sure that he will be the only one recognized in the East. His mission is to stop IPOB. His assignment is to stop IPOB. Then promised Davi Umahi that in 2020, in 2000 and after Tinubu will rule for 8 years, which is in 2030, that he will become president. But he never allowed them, he never asked question. Ojulese, in garden the law 2030, ka ihe m ga-emegide wee luo 2030 m ga-adị relevant na politics. Peter Obi never stood for ndị Igbo. If Peter Obi stood for ndị Igbo, Peter Obi is of where is the company located, the headquarter? Where is the branch of Hero? Ompa. Ka ebe a na-alụ ya? Is it not Lagos? Next catch and carry. Me, Plaza, multi mall. Where ka ebe Peter Obi nọ ya na Abuja? In Nigeria was built by Obi in Port Harcourt. And when did the Peter Obi come out to debunk the killing, incestuous killing of ndị Igbo by Hope Uzodimma, by him himself? The way you know that they were arrested and I'm profile of Kaduna and please come out so that the identities were missing. And that's what those bandits have released. Bandits have been those who have been moved and everybody is too much. It's trying to bring in of this through everything. But God is bigger. So Okunnezigalu Davi Umahi this evening is to make sure that he tell the people the truth. He should stop fighting against Biafra. He should stop using the whole Igbo people to play politics of ordinary Senate. The attack is too much. Do you know how many people report this page on daily basis? All those Idu bandits and Auto Panyoto. They every day they are reporting, and I am blocking. Like yesterday, I blocked no less than 50 people in Maza Chebepo, more than 150 in Biafra unit, and I will keep on blocking because
I want, even if it is 10 people that I have in this page, I will know that it's human being, not bingo. Like I said before, if you hate Mazi Chike Doziem Chinasa Nworu, IPOB DOS, you better exit this page because everything, in fact, that is why I keep on posting the video of our brother Onyemechuba, because that Onyemechuba video na ọ na-amị ndị autopilot ọbala gwogwo. Video na-amị ha ọbala. Ọkwa mecha ha like this, ofu video like this na-amị ndị autopilot ọbala more than 10 bag of blood. Before I drop all the cutting here, Kangunu Kebeziokwu, Davi umahi knows, Davi umahi amalugo already now. There is no way an Igbo man will become president come 2023. And he don't want to tell the people the truth. He is now using Ndi Igbo to be playing politics. Izuchukwu Samuel, greetings from here. Davi umahi have closed every door for any Igbo person to become president. So any of you, very soon they will hire some idiot celebrities and some respected people in Igbo land to be campaigning. They will not tell you that they have zoned the ticket to the west and the north. What they will bring now is the vice president from the east. And they'll tell you, say, half bread is better than not. And they will tell them, Igbo man will become the Senate president. There is no way an Igbo man will be a vice president and at the same time Senate president. Chioma Edi, greetings from here. Norma Dimma, ekenem gị. They know Igbo presidency. Igbo presidency will be the reason Igbo presidency will to stop and destabilize IPOB, to make people feel like we have what it takes to produce Igbo president. Igbo president is dead and arrival, and the Davi umahi is the architect of it. He knows, and he is using Gumi of Idu to make sure that any other thing Ndi Igbo ga-emepụta or anything we stop. How kwadoro this evening, if time permits me, I will expose one idiot Anakpo Kalu Nwokoro Idika. Is one of the commander now in autopilot, one of the decision making in autopilot. Ejem Gachekiem Nwokolo Kalu Idika from 2020. That check all his write-up. Then he check his now. He is one of the chief decision maker in autopilot. And after this evening, you will know the kind of people non autopilot. Nga dobilie here makana time o ngeji we bidolu abiago kanje bidolu. Mana Malonia, Davi umahi mana enweli edika Igbo presidency. Rochas Okorocha mana enweli edika Igbo presidency. All these people knows that there is nothing like Igbo presidency. And what they are using Igbo presidency is to stop the agitation of Biafra and to destabilize everything Mazi Nnamdi Kanu have done. So shine your eye, open your eye on this note. Until you bear your way again. I remain my humble self, MAP Eziokwu Bundu one na Biafra land. Ikuku na-ekwe ebe soria ọkụ na-agba ndị ilo. Hey! Onye ndị ilo nụrụ onu ebebe akwa. My day before yesterday broadcast, ha ka na-ebe akwa ya na my WhatsApp kita. Maazị stop. Ngwa ha na ejebeghị m eje. Aka m na-ebido ọkwa Gumi of Idu. Ọ ga-agba ọsọ na social media very soon. Maazị apụta ọkụ ya anyụọ. And don't forget, ndị na-eti mkpu 1 million march, IPOB 1 million march, 2 million march. The date of that 1 million march have been fixed, 14th and the 15th of June 2022. Make sure say you are there in European
parliament in Belgium. Be there. MAP will be there live and direct. Nwanne anyị kwadoro ọfụma na nke ikpeazụ a. Thank you and remain blessed.